ọ dị ka onwe obodo na-agba bọọlụ a na-agba village match so bọọlụ agwụbago coach wee sị one of their player best player ha bịa late wee sị aja warm up jeje warm up ka ọ banye ka ma ma enye goal ozugbo ọkwanye asị aja warm up ọgbalụje n'azụ ukwu esi wepụta igbo sechara igbo dọchara igbo tụpụ na zọnyụọ gbalụpụtasị coach na ọ dịgo fit kịta na ọwọm go up with speed ahụ o ji wee si igbo o ji wee gbajezi igbo etinye na bọọlụ ozugbo ọ gbaba ozugbo ọ na-agbaba na bọọlụ Johnson ebido ozugbo ọ na-agbaba n'iru iru elodi orie pas o buru ya na-abịa na-ekwe gokipa ọkpa gokipa n'ezie na post ka ọ gbakpụzie bọọlụ na post ndị vileji ha kwụsị ọtọ na-eti goal ọ gbalụruo n'ilu post kwụsị bọọlụ hukpunata buru bọọlụ n'aka sie taa tụọ ndị obodo ha aka si ha ndala ọ sị ya enyego ngo kịta unu na-aṅụrịrị ọ bụ na nyeziro ngo kịta mgbe ahụ ọkwa mgbalụ gbapụta ka ndị aṅụrịa nke m unu asị m na aṅụrị agwụgo na onwezi nke o ṅụrị fọrọ m ndị ụchụ ọ tụpụ bọọlụ na ozugbo asị bịa gokipa gbapụta ova na oge adịghịzi apịa red card ise Sako FM eze all the way for California USA ngwa ka emesịa